dị na mba ma na ọ na-eyiri ha Igbo dịbanyela ebe isi ga mụ ibe dịgo na-echeta ndị Igbo niile mgbe adapụta n'ọgbọ Igbo ogolo mgbe abụọ adapụta n'ọgbọ ije ozi ndị ọcha adapụta n'ọgbọ mmanụ ele ya mmadụ ọ na-etere m egwu sense ya mgbe na-akpara m egwu ukwu na ala na-etere ọmụ nkwa Igbo amaka Igbo ataka ha ekene alụmụ olise kele ụwa ugbu a na-arị atụ kalịsịa ịmama ga-egwuzi ahụ n'ọgbago mesise ka m kene ndị ọrụ ugbo anyị niile nọ n'ala Igbo ndị na-eme na anyị na-abụ ndị anyị na-eri ndị na-eme na nri Igbo kwalitekwa gburugburu kachasị ike ekene ọrụ ụmụ Igbo ndị niile na-agwọ ọrịa n'ala Igbo ndị na-eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwụgasị anyị ọrịa dị iche iche na-afụ na ahụike anyị na ọdịmma anyị na-aga n'ọchasị ike ekele ọ dị mma otu ọkwa ka m si ekene unu niile ebe ọ bụla ụnọ wee na-ege anyị ugbu a na masị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma nzukọ ka anyị batara na ya kpọmkwem nzukọ ọ bụ oge ha ji ekwu ka o si ada n'ala anyị ọkachasị ka o si metụta anyị n'ala Igbo nke na-eme ka esi achị anyị na ihe na-eme n'obodo anyị were asụsụ Igbo yere eye wee na-akọwa ya anyị kọwasịa ya anyị na-ewepụta oge ndị na-ege anyị ga-eji wee wetee ọnụ nke ha wee jiri asụsụ Igbo wee kọwaa wee tụnye alụ nke ha maka na ọ bụ nzukọ ka anyị na-eme anyị na-agụ ụlọ n'ọkwa na ikwu ya ka ụmụnne na-abụja agwa onwe ha okwu n'ama ebe a bụ ama ka anyị pụtara na ya ama anyị nọkwa na ya bụ ama ebe ihe na-eme nwoke na-eme nwaanyị na-emetụta mmadụ niile mana anyị na-ekwu ya ka o si metụta anyị ayọyọ nwaanyị ndụmọdụ maka na nke anyị bụ nke anyị nke ha bụrụ nke ha onye zọba nke ya ọ kwesịghị mmadụ ya mere ị ga-eji hapụ ya n'akara narị kpọm n'ito Solid FM maọbụ ijebe ozugbo na Kpakpando TV na YouTube anyị na-ekene ndị Igbo nọ na mba ụwa dum ugbu a wee si na YouTube wee na-ekiri anyị na Kpakpando TV abụ m Chizzy Anne ọsọ ozugbo maka na anyị zuona ka aha ere udene izuchukwu ekweke egwu ego chimchim maka na okwu anyị ji taa bụ okwu o kwesịrị ịkọwa ka o si ada izuchukwu kelere anyị ndị Igbo ekene m ụnụ ọ dị mma ọ na-anụ ya okene na anyị daalụ ka azụmahịa na mkpata ego ọlụ nakwa ụmụ ihe dị iche iche si dị n'ala Igbo ka anyị ga-na-ekwu maka ya maka na ndị na-afụ mgbakọ na-ewepụ na ka esi emegasị ụmụ ihe na-abata n'obodo dị iche iche ọkachasị ka esi akpata akụ dị iche iche n'obodo onuma ha dịka NBS National Bureau Statistics ha kwuru wee sio na nyocha ha mechara wee wepụtagasị ka obodo dị iche iche na Naịjirịa si akpata ego na be ha ego si abatara ha akụ si abatara ha azụmahịa mana ọ na-agbọ ya zụọ ọzụta orite uru a sị na ka esi azụ na-erite uru na ana Igbo na-enenebe ndị kachasị kpọfọ n'ala n'ogbe ka anyị si wee biri na Naịjirịa na ana Igbo rụrụ afọ na ana dapi sọsọ ndị ha jiwa obere wee gaa n'ihe gbasara ịkpata ego na irite uru dịka ha si kpata ego maka na ihe mkpụrụ onye kwụrụ ka ọ na-aghọta na ndị ala Igbo ka aghọta mkpụrụ nwantị ọkwa nwantị bụ ndị North East ya bụ ndị ugwu ndị ọwụwa anyanwụ ọ dịzịa ka ihe ọbụla gbasara ọwụwa anyanwụ na-abụzi afọ n'ala maka na ha ebụkwa na ọwụwa anyanwụ na Naịjirịa na ndịda Naịjirịa ndị mgbago ọwụwa anyanwụ ndị
mgbadata ọnwụwa anyanwụ jụọ obere aga ha n'ihe gbasara ka esi akpata ego, ka esi emegasị ụmụ ihe dị aṅa. Ngwa cheta na mkpụrụ ụbọchị ole na ole ọkwa n'izu a ka ọchị obodo Rivers, ya bụ Ichie Nyesom Wike, kpụpụrụ ndị ọchịchị etiti n'ụlọ ikpe maka ka esi onye kwesịrị ịda na-ewere ego a na-agbakie n'ihe a na-azụ, ya bụ nke a kpọrọ VAT, Value Added Tax. O wee kwuo na ikpe si ha na ajiri aka ha na-anakọ ego maka na onye rie kwesịrị ịlụ alụ. Ọ na-adị mma onye ọzọ lụsịa onye ọzọ eribe. Ị na-anya na owuwe ka esi ewe owuwe ubi, ọ na-adị mma mmadụ rụsa ọrụ n'ugbo ya, o wesi owuwe ubi, onye ọzọ abịa soro ya kee ya ma ọ sọrọ ya ma ọ sọọ ya. O kwesịrị ịbụ ihe so ya n'obi ka onye a kwesịrị iwepụta, onye ahụ ewesi n'ụlọ wee mara na pụọ n'ama. Emesịa ụmụ na ikpe si ha mara ihe gbasara ego a na-atinyegasị ụtụ isi a na-akụrụ na ụmụ ihe a na-azụ azụ, a na-agbake n'ihe a na-azụ azụ nke a kpọrọ VAT. Ha jiri aka ha nataba ego nke ha. Ka a na-ekwu ya ka obodo Lagos n'ehihie a ka ya bịagoro aka ihe gbasara VAT a na-ekwu maka ya, nakwa iwu machiri ndị mmadụ iji ụkwụ na-achịgharị efi n'obodo Lagos. Ndị nọ omebe iwu ha abịa ego ya aka, ọ na-echezi ka ọchị obodo Lagos dịka nke Enugu ka na-echekwa ọchị obodo Enugu ka abịa ya aka. Oruefu ka o si ada, mana ebe anyị na-eje bụ ihe mere ebe a sị na ndị Igbo na-agba mbọ agbachi mbọ ike. Ihe gbasara ụlọ ọrụ, azụmahịa, ịkpata ego nakwa ọrụ dị iche iche kwesịrị na-alụpụta, na ndị ọchịchị anyị emeghe ka ọ dị mfe ka akụ ndị Igbo na-erute ụlọ. O rutesie ụlọ, ebe ọ bụ na-ama ndị Igbo dịka ndị na-alụsi ọrụ ike, na-alụ ọrụ n'akwa nka dị iche iche, na-ekwubere ebe ekwesịrị na-enweta ụtụ isi n'ihe gbasara ọrụ maọbụ azụmahịa. O kwesịrị ịbụ ala Igbo, mana n'afọ na dịka o si daa na ọ kpọrọ afọ n'ala. N'afọ gara aga ndị Enugu wetara 10 naira 23 na ụma. Anambra wee weta 28 na ụma. Ebonyi na-eweta 13 na ụma. Imo 17 na ụma. Abịa bụ 14 na ụma. Ebe obodo dị obodo a ga-abịa chịkọta, mana oge ruru Ezichukwu Epueke ga na-akọwala anyị nke a. Na-ewe obodo achịkọta ihe niile ndị ndịda agbakọcha ya n'obodo 5 nọ n'ala Igbo. Obodo na-ewetakarị ya ife dịka Ogun. Obodo Ogun, sọsọ obodo Ogun were 15. Ọbịa bụkwa anyị ga na-ekwu n'ụbọchị nke tata na ọnụkọ a. Gịnị mere ebe ama ndị Igbo dịka ndị na-emepe obodo na-alụ ọrụsị ọrụ ike? Gịnị butere na ịkpata ego ihe ndị ọchịchị kwesịrị ịdị na-enweta kwụrụ afọ n'ala na Naịjirịa? Ezichukwu Epueke. Chizzy. Daalụ. Ụbọchị mfụrụ ya bụ na ka ịkpata ego na obodo Naịjirịa si wee na-agbapụta.
ọ bụ ihe ha gwara gbara ihe anya mmiri na obodo anyị ma na anyị na-emebe ọfụma ọ dị nnọọ ka anyị na-achị azụ maka ihe ndepụta ihe kọwapụtara gosiri na anyị erubere ebe ahụ anyị akarube anyị ejebede eje ọ dị nnọọ ka ọdịdị ka ndị ọchịchị oge ụfọdụ ndị ọcha si na-akpọga ha mana ọha maka ga na-akpọ ka anyị ga na-akpọ onye na-ele afịa n'ime afịa n'ime ọgbete maọbụ n'ime abakpa anyị ga na-akpọ ndị ọchịchị Enugu Anambra Enugu Imo Ebonyi na Abịa kedu ife na-emenụ maka na ọ dị nnọọ ka na ha aghọtara ife dị n'ọchịchị ka ọ na ha mara ka esi eme ife gbasara ime ka akụnụba na-etonite maka ị na-enye nwa bụ anya ego a na-ekwu maka ya bụ ego a na-akpata n'ime obodo ndị oyibo na-akpọ internal generated revenue ego a na-abụ ma ego ụtụ isi ndị mmadụ na-akwụ ma ego onye chi ịrụ ụlọ ego ị ga-akwụ gọọmenti ego anyị ga-akwụ gọọmenti ego ọbụla bụ na gọọmenti na-enweta ya n'obodo ha na-abụrụ nke na-esi na Abuja were weta ịfụ na agbakọcha ife niile a ọ dị ka ọ na ya daga n'iru ịma eji nye nwa bụ ife wepụta eji m edemede a wepụta achọrọ m egowa maka na onye ọbụla ma na Lagos kacha mana ihe na-agbagwojuru m anya bụ na ka ala Igbo niile South East ife nwetara bụ 96 billion ma obodo dịka FCT ala Igbo niile obodo ise dị na ọnwa anyanwụ obodo ise ya nwere bụ 90 ife nwere ike inwetenwu bụ 96 billion mana Abuja nwetara 92 Rivers nwetara 117 Lagos nwetara 418 n'ofe afọ mana ihe na-agbagwoju m anya bụ na obodo dịka Ogun steeti ife na-agbagwoju m anya bụ na obodo dịka Ogun steeti ego ha nwetara karịrị ego Ebonyi Abịa n'ime nwetara ma chịkọta ọnụ ọ bụ na a sị na-achịkọta ego Ebonyi Imo Abịa nwetara agbakọ ya oluo nke Ogun steeti nwetara oluo nke Delta steeti nwetara kedu ife na-emenụ kedu ka otu ịma na Ogun na Lagos Ogun na Lagos oke ka ọ dị ka Lagos juziri eju ụfọdụ sizie n'abaghịzi mana onwere na amanife na-abụ oge ụfọdụ na ndị na-acha ya sị na ada na-ekwe mana ọ bụrụ ife abụrụ ihe a ga-eji na-ekwu okwu ife abụ kedu ife anyị na-eme ịma asị m na akafụrụ ihe mana ndị gbago ugwu na-akazikwa ndị Igbo enwetazi ego kpọbụrụ ọgbaghara na-adabefa ife Ebonyi ji kafe abụọ 2 billion Ebonyi nwetara 13 Borno nwetara 11 obodo ọgbaghara na obodo mana ọgbaghara adị mana eche nnọọ ka mfụ Zamfara Zamfara bụ ihe niile a na-eme ọbụna obodo Zamfara bụ ndị nọ na ndịda Zamfara ka Ebonyi Zamfara nweta 18 billion kedu ka ndị a na-ene anya na ife na-emebi na befa kazi anyị nwa udo na ife dịbe anyị udo dị ụfọdụ nwere ike isi na ebe ndị niile na-akwụ ụtụ isi a na mba ọzọ n'ọkwa ndị Igbo maka na ọha kachasị azụ ahịa na ihe ndị ọzọ ọ bụrụ eziokwu na nke a bụ ife mana ihe ka anyị na-egodo anyị kedu ife na-eme na akụnụba na ihe na-akpana ihe ga na-akwalite akụnụba obodo enwelọ ndị oyibo akpọrọ infrastrọkchọ ịma Chizzy ịma na abụ m onye Anambra mana m nwere isi Enugu aga Anambra na ọ na-eche m uche o nwere onye o nwere isi na o ji ụgbọelu wee si Lagos mba Lagos wee bịa Enugu 45 minutes mana ka o wee si Enugu wee banye Anambra na wele 6 hours oge eji eje Ghana si na Lagos jee Ghana isi Enugu abanye Anambra ya bụ onye si Lagos jebe Ghana ga-ebu ụzọ lu ị na-ekwuru onye si Ọnịcha gaba Lagos na onye si Enugu wee bịawa gaba Anambra nwee ike ilute ofu mgbe ka ihe kpatara ya ụzọ adịrọ mma ịmana ilu na amansi na ya bụcha ojiri bata amansi ụzọ adịrọ mma ụbọchị aka na-egosi n'ife onyonyo
onwere mata ma ododo ma espresso ha chere ngasa ọ dị maka edekwanụ maka na ndị mmadụ a na-asị ndị mmadụ nata iweta ana maka na ị na-anya ịga na Lagos ugwu na Ogun anyị kpọrọ afa nke bụ eziokwu bụ na usoro a ji eweta ana dị mfe na ịrụpụta ihe mere na ụfọdụ na-agba n'ebe ahụ eji eweta ana ọ na ọnụ ego iweta ana ebe a dị ka ọ dị mfe usoro eji ewetakwa na dị ka ọ dị mfe na ndị a ga-anabata gị jiri obi sarala anabata gị ụmụ ihe niile a ga-ejigasị adịghịzi ya mana ọ dị otu a na ihe kwetere bụ na a sị na oge ụfọdụ n'anya ka m were Enugu nke anyị nọ wee n'anya oge ụfọdụ ọ dị ka na ndị na-achị anya aghọtara ife bụ ekwentị akụrụba ọ dị ka ha ghọtara ama na ka ha ghọtara ka ọ na ha akpacha anya na-eme na ha ghọtara maka ife dị ekwentị akụnụba bụ ị ga-ebugoro ụzọ na-adozi ọnọdụ ebe ndị mmadụ ga-abịa wee bịa nọdụ imere ya ka ọ dị ka a na-agba onye mgba maka na oge ụfọdụ ịga na mba ndị na-akpọ na o nwere esi bịa enye ha gana mana ịbịa ime ana o nwere onye nchọpụtara a sị na n'obodo Enugu na tutu ịlụọ traụza ma amara ka otu ebere eziokwu ka asị mana a sị na tupu ịlụọ traụza ọgba ahịa ị ga-akwụ 2.5 million naira ị ga-enye gọọmenti 2.5 million naira ị na-ajụ onwe gị onye nye nke a bụ ego ana na igotekwa ana tupu i wee lụọ ego ga-eji onye ga-aprụv ị ga-eji lụọ ya nwa bụ ụlọ ị na-ene anya amara ya ka nje tụna mmalụ ka o si ebere eziokwu maọbụ mana onye gbara m abụ onye nne n'anya mana ị na-ekwu bụ na gọọmenti ga-agbagodo mbọ ka afọ na emerụ ka ife doro ndị mmadụ na mma maka na oke ụtụ a na-atụ oke mkpagbu a na-eme mana oge ụfọdụ ọ dị nọ ka onye bi imepe ọgba afịa n'obodo Enugu maọbụ Anambra ife na ego ụtụ a ga-ana onye ahụ onye asị gị oke ọka maka ọ gawazi ebe a ga-anaghị etu a ebe a ga-asị gị bịa ọ dị nọ ka ọ na-ewute anyị na akụrụba na anyị na-akpa akụrụba mana oge ụfọdụ anyị na-ejikwa aka anyị na-egbu ya maba akụnụ na-egbukwa anya nwa ndị ga-ewute akụnụba n'obodo ọ dị mma ikwu ihe a niile na-ekwu ka anyị na-ebere anya n'ebe a ịkpọrọ afa sị na ha na-eweta nnukwu ego na azụmahịa ije ebe ahụ ugbu a ịfụ a na-alụ ụzọ a na-alụ akwa ụgbọelu na ụgbọala na-agbafegasị ịfụ ihe dị iche iche ha na-ejigasị wee na-alụ ije n'obodo Rivers ịfụ ihe dị iche iche ha na-alụgasị iji mee ka ọ dịrị ndị mmadụ mfe ewere ka ụzọ ji akpachi ịfụ ndị a chịpụtara ị na-afụgasị na ewere ndị ọchịchị na ewere ọrụ ewere ihe a na-alụgasị na a na-ege ntị na a na-enwegasị ihe a na-emegasị ndị mmadụ wee na-aga mana ọ na oge ụfọdụ ọ dị ka ndị ọchịchị ana Igbo na ihe a na-eche bụ ego asị Abuja wee na-abịa na nke ahụ bịa obere nke a wetasịa nke ewetagoro nke ndị ọzọ nke dịgoro adị atị ya na ozugoro ha eche na ọ bụ ya mere ọchị obodo Rivers ji si mba ihe gbasara azụmahịa na ihe a na-atịgasị na ihe gbasara VAT na ka o esi kpata mmadụ abịakwanara nke ha ka ha rụsi ọrụ ike na-eweta nke ha maka na ha so na ndị na-ewetakarị na nwa amadi bụ Wike bulie ụnyaahụ ọ sị na ihe na-ewute bụ na Rivers na-eweta 15 billion na VAT elu n'ime 15 billion ahụ ewetara enye ha 4 Lagos si na ha na-eweta 50 elu enye ha 4 Kano na-eweta 2.8 elukwa ewelụka 2.8 nyefa ihe Chineke ihe ha wetara ọkamma ka onye ọbụla mee gịnị nrụwa ife onye ọbụla ego nke ọbụla kpatara si were akwadoro ya mana ajụ m ga-ajụ bụ na ndị ana Igbo onye ka anyị na-etinye ọ bụrụ ikwu n'ọkụ onye ọbụla nnọọ ya ga na-ajụ bụ anyị nwa bụ ndị Igbo onye ka anyị na-etinye anyị onye ha na-etinye ọ ga-ejulu anyị ime ife maka na ịma oge ụfọdụ ịma Wike na-aba mba maka na egopụta ngopụtara n'afọ 2020 Wike kpatara na nke o nwetara ya lụ 117 billion mba o si na Nigeria Generated Revenue ya na-akpatara bịa ya mana ndị be anyị onye ka na-akpatara so ihe na-ajụ ihe na-ekwu bụ eziokwu a na-akwado Wike ife ga-eme ka ndị ọchịchị anyị neba anya n'ime
na n'ebe anya n'ime maka Chizzy ka m gwa gị agago m nzukọ ndị na-emepụta ife ndị na-akpọ Manufacturers Association oge ụfọdụ ya na-ekwu na be anyị bụ na ife na gọọmenti na polisi na atụmatụ gọọmenti ndị na-achị achị adịghị enyerefe aka nke dị adị ewolu otu isi wee na-egbufa n'obodo sọtụ oge aga n'obodo a ga-akwụ ụgwọ nepa ọ ga-akwụ ụgwọ eswama a ga-akwụ ụgwọ nka mgbe na mgbe onye akwụchara ụgwọ niile ọ ga-akwụ ndị ọrụ ụgwọ na mgbe ya akwụcha anya nwa bụ ụgwọ ifu na onwe ezi ọnụ onye amekata sị gịnị kama ka ọ gaa n'obodo ga-adịrị ya mfe izu ọnwa atọ nke afọ a Enugu wetara ijeri naira 7 a na-akpọ ya first quarter ọkwa ọnwa atọ first quarter ha wetara ijeri naira 7 na ihe batagoro ha ka na-atụ anya na n'ime afọ a na ego a na-atụ n'anya ọchịchị etiti ga-abata ga-eru 10 ijeri naira 6 na 5 na ụma mana ọ dị m n'ọnwa atọ ha wetago 10 ijeri naira na 3 ọ wee bụrụ na ihe anyị na-ekwu na nke dị n'etiti ka ha na-eweta na a na-eche mana gịnị ka a ga-eme ka ndị Igbo ndị na-achị wee mee ka ọ dịrị ndị ụmụ Igbo nwere akara aka dị iche iche mfe ịlụ ọrụ ha ngwa n'anya a na-adụdụwa na-aba ihe ụmụaka akara aka ndị na-eme ihe na-aba akarịrị akarị mana kemgbe ka a na-esi na ahịa ebe ha na-anọ ụzọ a na-eti mkpu kara amazi ihe a na-eme mana Aba bụ ebe ndị ụwa mana a na-emesi ihe ike ebe a mana ọ dịzie ka ndị ọchịchị adịghị amata ihe ha kwesịrị ime ebe a ka ego wee na-apụta ka a na-enyere ndị ọzọ ka ndị ọzọ na-abịa ebe a wee na-azụ ahịa Nnewi bụ obufe obodo na-eme ọfụma mana ike aka ha mechara mee iwu si onye ọbụla bịa rụbọ nke ha nya ndị Nnewi siri tupu iwe ụlọ ọrụ na mba ọzọ na be ọ dịzie ka nke ndị mmadụ chetara kedu ihe ndị ọchịchị obodo na-eme iji mee iwu nyere aka ka ọ dị mfe ka e wee bataba maka na ọ ga-adị igwe ju eju ọ bụrụ obere ka a na-atụnye ịfụ na aga aka dịka ndị obodo ndị ọzọ si eme ịfụ na ndị ọchịchị ga na-eweta ego mana ha na-eche gịnị kpatara ya Chizzy o nwebere ihe m chọrọ etu aka o nwere nwa amadi na-arụpụta ife mgbara jụrụ n'Ọka na-enwe ụlọ ọrụ na Lagos ọ sị m na nsogbu nwere bụ na ndị na-arụpụta ife na South East na ha ego ha ji rụpụta ife ka nwee na a na-arụpụta shoe onye nọ na South East nwere ike jiri 20 naira rụpụta ya onye nọ na Lagos nwere ike jiri 10 naira rụpụta ya wee na-eje ife ọbọsị na ndị ọchịchị obodo ahụ bịa lụọ ife dịka industrial hub ebe ha ga-anọ ebe ogbe ọrụ na onye anọrọ ebe ahụ dịka ọ dị ka alụrụ na-emere enwebụ na-emere ma ha ncha nọrọ ebe ahụ ha na-enyerefe aka ana ọ sị na ọbụrụ n'ihe bụ n'ofu steeti na ọ sị na ha na ndị Igbo na-aka gbakọtara aka na ha rụrụ agbara ruo ebe a na-asị na enwe agwa na na-alụ nke ịtọ na ọ sị na ọ bụ na oge rugo mgbe oge ga-agbakọnata ọ dị ka nke a na-arụ n'ụzọ Lagos Island ofu ya ka onye na-achị ka aka na-esote gọvanọ Anambra kwuru gbasara ọgbara sị na orugo oge erugo mgbe ndị anyị ga-agbakọ ọnụ wee wepụta ọ sị na ife dị n'ala Igbo karịrị akarị ka ikwuru ị na-ekwu na Aba ha na-alụ na Aba na onwe na-adọ n'Enugu na onwe chọrọ ịnụ n'Enugu ị mara oge ụfọdụ ịga na ọgbọ ete ma ndị mmadụ na-enegara ọgbọ ete anya onwụlọ akpụkpọ ụkwụ ị chọrọ iyi n'Enugu agarụ nwụlọ gị ị na-ekwu jegoro na kamp ihe ụmụaka na-eme na kamp na Kayeta oge were arụmazi kedu ife ji gọọmenti Enugu ịbịadozi obere ọ bụrụ ike aka ụmụaka ketara na kamp ife ha na-agbagharịkwa ejekwa na ụtụ isi na-enwe ihe ya gị na anaghị ụtụ isi ahụ o nweghị ife iji ụtụtụ ahụ eme maka ụmụ Naijiria ọ bụ na onye okechi onwe nchekwa gị onye na-atụ afịa ị mara ego onye mmadụ ji atụ afịa eji ebunata afịa from China
wee bata obodo Nigeria ichi ka wee niile ji 1 million wee bunata ya ichi isi Lagos wee bunata ya South East ị ga-atụfu 5 or 6 million naira maka enwelo infrastructure enwelo na okporo ụzọ oke ị na-ajụ nwoke ịmana ọ bụla rụrụ ụzọ ọka amansi amakwa gị na Disemba na ndị mmadụ ga-alarụ n'ụzọ ọ bụrụ na onye na-azụ afịa ọ ga-atọ n'ụzọ Have you seen Captain Mama, protector of the Ayo family? She's making our golden one in the kitchen. Ta-da! Breakfast is ready! Mommy, why are you always excited when we have golden morn? Because it helps me nourish you. You know it contains iron and vitamin C. Yes, it does. Enjoy Golden Morn with your family every day. It contains iron and vitamin C to nourish you day by day. Golden Morn, make every day amazing. Classic clip. Classic clip. aha Igbo ndị wee mekele m unu ọkwụnụ mana ọ na-agba ebugharị ọnọdụ ebugharị ego ugbu a n'iji hazie na iji mee ka ihe niile na-aga nke ọma anyị ebugharị n'ọnọdụ ugbu a ya bụ na nzukọ ndị Igbo ga na-abịaziri unu n'ọkụ elekere anyị 4 kwa ụbọchị Tọzdee niile oluzie na Fraịde anyị na-eme omenala n'ụzọ pụrụ iche n'ọkụkọ elekere anyị 4 kpọmkwem maka na ọ na-abụ ebugharị ọnọdụ ebugharị egwu ọgbakọ o wee dị mma cheta na abụ m Chizzy anị ngwa na-echebiziri nzukọ ndị Igbo kwa ụbọchị Tọzdee niile n'ọkụ elekere anyị 4 kpọmkwem ọkụzie elekere anyị 4 kpọmkwem n'ụbọchị Fraịde mburu ọnọdụ iwetara unu kpakpando oge anyị ji eme omenala a na-akụghị mmiri maka na ihe anyị na-eme bụ ka ọ ga-esi wee dịrị Igbo mma maka na ọ ga-adịrịrị anyị niile mma cheta na ọ bụ na Solid FM ebe anyị na-eti eti ka ọ ga na-akpọtụ abụ m Chizzy anị ya ọ dị mma ọ ka bụkwa nzukọ ka ị na-ege n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka ya na Solid FM anyị na-ekwu ịkpụ afọ na azụmahịa nakwa ụtụ isi ihe kwesịrị ịdị na-agbatara ndị ọchịchị n'ala Igbo ịkpụ afọ na nke ihe kwesịrị ịgbatara ndị ọchịchị n'ala Igbo anyị gwara unu na dịka anyị si kewasịa ogbe na ogbe ugwu na ndịda n'ọbụ na ọwụwa anyanwụ Naịjirịa bụ ala Igbo na-esota ndị kachasị enweta ihe n'ihe a na-enweta n'obodo ndị kachasị enweta uru ma ọ bụ akpata ego n'obodo ha ndị kachasị akpata ego n'obodo ha ndị ọchịchị kachasị akpata ego n'obodo ha ndị na-esota ndị kachasị kpụọ afọ n'ala bụ ndị ọwụwa anyanwụ ndịda Naịjirịa ndị ha na-esotakwa bụ ndị ọwụwa anyanwụ ugwu Naịjirịa anyị na-ekwu ihe na-akpatagasị ya maka na ịbịala ya a na-asụ onye ọbụla nata wụlọ akwụ gị nata ịkpa akwụ nata kedu ka ndị ọchịchị si eme ka ọ dịrị ndị mmadụ mfe ịbịa hibe ụlọ ọrụ ma ọ bụ bịa zụba afịa ije n'ime ime obodo ụzọ adịghị ụfọdụ enweghị ụzọ eji agabe ha ije na ebe ewere ogbe ahịa dịka Aba Ariaria Nnewi ije na kamp na Enugu ije na ndị Ebonyi na ha kpa nke ha aka ije n'obodo dị iche iche na ebe ahịa dịgasị ebe kwesịrị ịlụgasị ahịa ma ọ bụ ebe kwesịrị iwepụtagasị ụzọ gaa ya ụzọ ekweghị aga ya ọ dị mma ndị mmadụ wee mechaa wee mara na ahịa ama ama n'ala Igbo ofu ahịa ọzọ ama ama n'ala Igbo bụ ahịa Ọpa Iweka ahịa dị n'Ọnịsha mana obodo ndị ọzọ ịba ebe a obodo ndị ọzọ n'ala Igbo dịka Enugu na obodo Imo na-abịa ịgazi n'ahịa ahụ na-afịa maka gịnị ụzọ adịghị ụzọ jọrọ njọ e nwere nzukọ ndị na-achị ala Igbo ajụjụ anyị na-ajụ gịnị ka ha na-nọrọ na-akpa maka mmepe ala Igbo
ọ bụ na ha afụ ụzọ a niile a na-ekwu maka ya ọ bụ na ha anaghị afụ ka ndị ọzọ ha ejedo ndị ọzọ a na-ekwu maka ya ka ha si emepe obodo na-eme ịlụ ihe adịchaga mfe ha na-akpa nzukọ a ha na-akpọkwa ndị Igbo ndị ọzọ ma ihe ekwe na-akwụ n'ihe gbasara ịkpata ego dụọ ha ihe mere ha ji agbafusi eje obodo ndị ọzọ eje alụ ya ha nọrọ ebe a ahụ eju ha oyi nzukọ nke na-ekwu bụ Southeast Governance Forum agwara m mana uche m masị m kwuo m gasị na ya na ebe a bụ ihe gbasara maka ọchịchị ka a ga-esi n'ọrụ ka a ga-esi wee ugu na ntụnye nke ọbụla maka ọbụla ha na-enye anya n'ihe gbasara Igbo a ga-asị m oge ụfọdụ aga m na Chizzy ka m na-aka ntepanye ego azụ oke na-aka ịghọta ihe dị na mpe ọbụla mmadụ si na Ebonyi na-eburu ngwa ya nabata Enugu ịmana nwere ka pụta na Eke ojide na jide ebe ahụ ụdọpụ ụzọ akpọchie isebụ na-abịa ụzọ akpọchie esebe na-abịa ụzọ akpọchie emekọta ya nke amansi buzi ife na nke amansi buzi maka ego ebakịta na ị ga-akpụ ụtụtụ ọrụ ọkachasị n'oge udu mmiri na moto tọrọ atọ ụzọ agbakasị ana m ajụ onwe m ka ha gaa ebe ndị ọzọ oge ụfọdụ Chizzy ịma ịgasị Ọnịcha banye Asaba ọ dịka ụwa ọzọ ka ebe ọzọ ka ị batara ifuka ezi aga ma ị ga-agba na Asaba lukwe Benin bypass ụzọ dị mma isi from Benin bypass gbaruo ọkada na-arụ ọrịa ụzọ dị mma kedu ife na anyị emedozibe anyị ụfọdụ nwere ike asị na eji ego mana anyị na ego anaghị abata mana anyị chọrọ ka anyị na-ajụ nke n'ime obodo ka eke ime ịma oge ụfọdụ ana ajụ ịma na oge ụfọdụ onye si Ababa nwere ike na Ababa onye na Ababa nwere ike ọchị bịa ụzọ adịrọ ịma na ihe iji kwuru ka m chọrọ itinye gị na ụfọdụ nwere ike ịkpa ha aka asị gị na ego one na-abatakwanụ ego one ka ndị ọchịchị etiti na-enye ha mana ajụjụ anyị chọrọ ịjụ bụ ije n'obodo Ebonyi obodo Ebonyi ugbu a na-alụ akwa dị iche iche a na-alụgasị ụzọ a na-alụ bụ ụzọ siri ike ịfụ na okpokpo ụzọ mana Enugu bụ obodo ama dịka isi obodo ndị Igbo anyị amaghị akwa one na ụzọ one bụ a ga-asị na ụzọ a na-abịa wepụta ya ugbu a na a ga-asị na ebe a kwesịrị dịka osi obodo Igbo ije na Abịa enweghị ihe na-esi obodo a na ka Chukwu si gozie ndị Igbo nọ ebe a na ka ha si akwa nka ọfịa alụ ịfụ na ewu ihe a na-alụgasị na ewu ihe ekwesịrị a na-alụgasị iji yi aka ka ndị na-azụ ahịa na ndị na-alụ ihe ka ọ na-adị mfe ndị mmadụ na-abịa azụ na-anakwa ana ma ọ bụ ihe a na-alụ na-adịghị ha mma a na-ekwu ya kwa afọ ọchị nke apụta ekwubekwa ya ije na ọ bụrụ ike ndị Nnewi ketara ije na ebe a na-azụ na Upper Iwek na Ọnịsha anọgide achịpụta ndị mpịawa azụ na ndị nke ọzọ na ihe nke ọzọ tupu ịchịpụta ndị ma bịa na nhụtụzi gịnị ka ị mere ha iji fụ na ihe a na-eme dị mfe ịma ihe a na-eme izuchukwu ọ bụ na maka ama m ihe ha na-eme mana ịma oge ụfọdụ a sị na o nwere kịta na ka m bido ghọtara sị na onye ga-alụ ọrụ onye chọrọ ị na-enyekwa ndị oyibo na-akpọ excuse a na-ekwukwa nke ya maka ọ na-abụ ngachi Ebonyi bata ị na-ajụ nwozi biko onye a na ife na ndepụta edepụtara ife akpatara n'Ebonyi n'afọ gara aga bụ 13.5 billion Enugu kpata 23 mara ka e wepụrụ ya ịga afụ ihe onye Ebonyi na-alụ ịchọpụta na ọbụla ife a ịchọpụta na onye ga-alụ ọrụ onye ga na-ekwu ị na-ekwu na ndị ka kpatachasịa ego n'afọ a bụ Anambra ị na-ekwu na maka Abịa
ndị achọpụtakwa na abịa na South East, abịa na n'Igbo ndị ka eketa ego na site na etiti ndị abịa maka gịnị abịa na ha kedecha ha ga-eketekwa nke 13% derivation maka na abịa so na NDDC na ya na Imo mana ihe akpata n'ime ebe ha n'afọ gara aga iri ijeri naira na anọ iri na anọ iri ijeri na anọ na mara nwe chọpụta gị ego arịarịa ebe ego niile zapụta ịmana ọkada bụrụ gị na-abụ ime arịarịa ịgachi n'okwu gị na-abụ enu maka ọ ya afụ obere ka mmiri na-arịarịa gafe na-aga gị ọ bụ narịa ka ya asụ na ndị na-anaba gị ba gị sut ị na-aga narịarịa onye ọbụla na-arịarịa ọ na-eyi but ya bụ na ọ bụrụ maka ego na ihe a na-echepụta ihe eji eme ka anyị ji edozi maka na oge lugo maka ine mba niile na-ekwu Lagos Rivers Delta Agum ike ebe a efu na ha na ilofa dịtụ mma efu na onye ọbụla nwere ike ị na-aga mana ịga mana nwere ọnụ kedu na onwe ife na-akwalite akụnụba ana ihe ngono ihe ọzọ bụkwa na kedu ka gọọmenti agba mbọ bụ na afụ na ego na-abatara ego na-abata na-aga n'ebe o kwesịrị ịga maka na ihe na-abụkwa ihe ọzọ maka na ihe oge ụfọdụ asị na ndị gọọmenti na-abụ oge ụfọdụ asị na-agụbịa gụkọrọ kedu ihe a ga-eme ife a ga-eme bụ na gọọmenti ga-agbagodo mbọ na ife a kwesịrị itinye n'ọrụ ka ebuja tinye n'ọrụ dịka gịnị nke dozigodo ife na-akwalite akụnụba infrastrọkchọ ya bụ ụzọ mgbe ịlụ ụzọ maka n'ime ime obodo ọ bụrụ ma n'ime obodo n'ime ka ọ dị mfe inweta ana ime ka ọ dị mfe ka inweta ana ị na-enyere ndị mmadụ aka onwe ya na-akpọ na na-enye ndị mmadụ tax waiver na mmadụ ebe alụ ebe a na-emepụta ife isi oke onye a na oke biko bịa rụọ ya afọ abụọ maọbụ afọ atọ akwụna anyị ụgwọ ụtụ isi ọ dị ma ebe ndị nọgoro a nọ na imepe ebe anyị mana ebe a na ha eju ihe ndị dịka nọ na kampụ ndị dịka na ewu na ihe ndị ọzọ ndị nọ na-alụ ihe dị iche iche kedu ihe ị ga-agwa ka emere maka na ebe ahụ na-eju ije ebe a ịfụ ụdị afọ ikeketa ori ha na ọkwa na-adị ụfọ n'ime ha ụzụ sọsọ na-adị ebe a maka na onye ọbụla na-atị ọkụ nke o nwere ihe dị mobi mma nwoke Ebonyi merụ mbụ David Umahi ọ pụtara na echife na-abịa lụọ ọfịa kpọ ya international market so onye ọbụla banye n'ime ya na-alụọ ya ọfụma lụba ya na alụmahịa mma so onye ọbụla banye ọ na-abụ olu ọfụ afịa ododo dị afịa ihe abụ gọọmenti ga-eme na ịma ọ na-abụ na kampụ a na-agafe na kampụ oge erugo mgbe ndị na-achị Enugu ga-agba mbọ fụ na-edozi kampụ abịa na-edozi ọgba afịa ọ bụrụ na maka na akpọrọ afịa ọ dịka ebe ndị ara na-eme ife ilu edumọta edozi edumọta ilu Alaba edoziri Alaba onwe afịa nke a mara onwe gọọmenti na-atụnyere fa a na-eji iwu ka ọ dịrị ha mfe wekọ n'ọdụ na mfe kedu ife mee na be anyị abịa na be anyị ị na-asị ndị mmadụ ha nata mana onye nata onye na-enwe n'anya ife adịrọ mfe maka na ka m gwa gị onwe ga-abụ onye necha ife na ihe ndị MBS depụtara obi ga-adị mma ịbịa maka na ị ga-achọ obi ga-abụ ịbịa tinye ego ga-abata maka na onwe onye na-azụ afịa onye ọbụla na-achọ uru mana ọ dị ka ndị ọchịchị ama ha na ha mezie obodo ọfụma ha ka weta ego ha mara ndị mmadụ na-abatazi ka ha na-abata obere a na-atụnye a na-eweta mana ọ dị ka obere nke a na-eweta Chizzy ka juru ha afọ ịma ha ghọtara mana ha ghọta n'afọ ga-emepe maka na ka wee na otu Enugu nọ na n'ụlọ ọbụla na-enwe mmiri onye ọbụla ga na-akwụ ụgwọ mmiri ilodu mma ife na onye ọbụla ego ife mee na ọ na-abụ ụfọdụ ana ndị mmadụ ụtụ isi fasị gị nke a natara ka ife ji eme ọ dị m ka anyị ga-ewere mmadụ onye nile maka anyị kpọba ya chi ga-eji chi ga-abụ mana anyị chọrọ ka ndị mmadụ soro anyị wee tinye ọnụ na okwu a anyị na-ekwu okwu ihe gbasara ịzụmahịa na ịkpata ego n'ala Igbo ji esi ike afịa ahụ gịnị ka ndị ọchịchị ga-eme ka ọ dịrị ndị Igbo mma ka akwa wee baa n'ụlọ ka ha onwe ha wee wukwara ike wee na-ana ụtụ isi bara uru
nke a na-ana gịnị ka eji eme n'obodo ụfọdụ gasị n'ala Igbo 09097711009 maọbụ 09023111009 nwekwara ike kpọọ na 07050791009 cheta na ọ bụ nzukọ n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka Solid FM abụ m Chizzy ma onye akọ n'ọnụ afọ gị na-ebe iche akpọ ekelekwa m daalụ ngwa ewe ka o si ada ebe a ada ma arụchi ihe na-ekwu biko ewe ka o si ada iwe ike kpọghachi ya zuo afa gị na-ebe iche akpọ ndị ka imere Ọkịja daalụ nwanne kebe eziokwu na Chukwu ya gozi unu nnọọ n'eziokwu nke unu na-ekwu ise gozikwa gị biko yọrọ m gọvanọ Enugu steeti ka ọ bịa rụọ briji isi ọgbọnala ndị tupu ụzọ esi abata ịma isiokwu nke tata bụ nke Mike Ejeagha sị na nwaanyị ya nwunye dị okwu pụta ọzọ nyegodi ya mmadụ ka e wee taa akwụ ịgbata isu dị na Ebonyi steeti enwere otu ụzọ anyị nwe ya sị na arụ dị mma anyị wee tinye ara wee nabata utiri ngwa afịa mana briji ọgbọnala adịrọ mma so ndị na-achị n'ala Igbo enwe oke esi eche maka ọdịmma ndị Igbo echegodi maka ndụ anyị nọ ndụ anyị ka mkpa Kristian na-etinye ọnụ maka imechi ichi echi emegodu nke ahụ nọ ndụ anyị ka anyị mkpa na nri anyị ya na-eri ekele m unu daalụ izu ụzọ a Ọkịja kwuru ije n'ụzọ ahụ a na-ara Ụgbọọka mburubu ọ na-ewute na igwe gboo ụzọ igwe ọpịa ịrụzi ebe a sofu ụgbọala eche m na nnukwu ụgbọala ga na-agafe ama m ka ndị ebe a ga-eji wee na-ebu aja eji achọ ịlụ ụlọ ofu akwa igwe achọ egwe nke atụ osisi nke ị na-agba ya kpokoro ha kwara ụzọ ruo ebe a ihe a na-agwa gị bụ ọwara na-ekwesịghị iri obere akwa a ga-asa asa ọ bụrụ ndị sụrụ ndị ọbụrụ na Lagos ihe abụọ n'ihe ihe a bụ ihe enwere ike ikpori aja kanal arụọ ya ọkalụbeghị na ụdị akwa a na-ekwu mana igwe ọ dị na ịchọ ịbanye isi Ụgbọọka banye Nara ịchọ isi Nara banye Mburubu ịchọ isi Nara ahụ banyekwa Ebonyi dịka mpịampịa ụzọ mana a ga-akwara ụzọ ruo ebe a akwụsị ịlụzizi akwa ahụ gịnị kpatara ya ọnọ ka ndị na-arụzi akpa gịnị ka ndị na-achị n'ime ime ọchịchị obodo ahụ kemgbe obere ife na-elu ọkife maka imepe ebe ahụ ndị mmadụ ewere ebe ahụ emepe ndị mmadụ ewere ike were rụọ ọrụ ha anabazi ụtụ isi na Chizzy ka m gwa gị lụrụ ụzọ n'ike galụ opi ama mgbe arụ ụzọ ọhụfọ ebe niile abụ ọfịa mana kịta na ogologo ụzọ aka Peace na-arụ University n'ogologo ụzọ aka na aka arụ Mopo n'ogologo ụzọ akịta na ka steeti na-arị ibe elu ọ bụ na emepere ụzọ ahụ ebe ke na ka dị mmenụ ka anyị were ya afa gị na-ebe iche akpọ nwanne biko kwụsị okwu ike o ka na-erube ya nkenke izu a na-ekene gị ise mana ịma na Igbo anụ ọnụụlọ na ọkpa Igbo n'ezi ndị bụkwanụ ndị ndu anyị were anyị emere ka o si dị ha mma ihe ndị lụtara ọrụ ndị Igbo gboo ji wee nọchaa bụ ihe ndụ ha ụmụ ihe kọmpanị arụgasị n'aja na ndị oche ndị niile ha na-erichiri anya emebichi ụfọdụ nwoke nke n'ọrụ ọ bụrụ nke a na-agbaji abụja ji enye anyị ịchọkwa n'ịrụwarụ ebe ọ kpata ime ka imeta ogogoro ụlọgoro makwa nwegoro ihe kọmpanị mgbe ị ga-akwụ ụgbọala ma anyị tụwa mma ahụ ma nke ị ga-eji na lokal gọọmenti kwụọ onye ị ga-akwụ akwụcha ili anya mmiri agba adịghị akwụkọta nweghị ịma mfụ ebe ahụ ụfọdụ ihe na-akọ na ụfọdụ ihe ịta imecha anya akparịta ndị ọzọ maka ama na ha ruo ebe nke ala ọma ndị otu ahụ na ndị a ga-anabata ha n'obi ọma ụmụ tụọ niile ahụ ogenete ebe anyị ọgarụ ha akwụọ nke onye dị narị elu ọjị n'elu ọjị ngwa daalụ ihe ndị anyị na-ana
ịchịrụ ụlọ ma ịchịrụ kọntịrị ịchịrụ ihe dị otu. Ngwa daalụ nwanne. Daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Afa gị na-ebe ishi akpọ? Gwa ya afa gị na-ebe ishi akpọ? Afa gị kwuchie okwu ike o. Ngwa gaa n'iru. Maka ụzọ ma ndị ụzọ. Daalụ. Ụzọ ahụ ka esi ụmụ ndị na-ebu nnukwu ibu a, ụgbọala na-ebukasị ụmụ nnukwu ibu a na-esi ebe ahụ agafe. Afa gị na-ebe iche akpọ? Bee ya nkenke. Ngwa ọma, ebee ka isi akpọ? Ngwa bee ya nkenke. Anyị dị mma, bee ya nkenke n'oge na-asịsị anyị kwarapụ. Ihe m na-ekwu bụ na ụzọ si Teku wee gawa Awapa Junction, isi ụdị moto na-adaza ebe ọ dịrọ mma ka agwa ndị ọdụ na-abịa kụziri anyị ụzọ ahụ. Daalụ nwanne o, daalụ ndị ọdịnaka na ha anụ ya fugo ya na ihe a na-ekwu ọ dịzị ka eche m na ewegasị ndị atịgasị n'ọrụ ga na-ejegasị afụgasị ụmụ ihe a niile. Afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ? Ekele gị nwanne gị email. Ngwa gaa n'iru bee ya nkenke. Ngwa daalụ. Na ha anụ ya. Afa gị na-ebe ishi akpọ? Gwa ya afa gị na-ebe ishi akpọ? Kwụsị okwu ike. Afa gị na-ebe ishi akpọ biko bee ya nkenke. Afọ mbụ Aneke isi gawa akpọ? Ngwa bee ya nkenke o. Bee ya nkenke n'oge na-asị ya kwarapụ. Biko a na-ekwu ugwu dịka dịka ugwu Oyama. Biko. Hello? A na-anụ ugwu Oyama. Ihe ndị anyị na-eme idea ọ karịrị. Ngwa. Ngwa daalụ. Enugunu ifugoro ihe ndị mmadụ ifugo ihe ebe niile ọ dịzị ka chịkọta okwu maka na oge na-asa akwa ụmụ na-ekwu okwu maka Naija na ụlọọrụ dị iche na-abụ ndị gboo ndị chere gboo olu mana onwe na-ajụ biko achọ ka ajụgodo ajụ nwa kedu ife mekọtara na ọchị na-achị Enugu mekọtara ndị ego kakụla si na 90 wee na ihe abụọ ebe si akpata ego maka a na-ekwu maka VAT a na-anata ebe aha ọ na-agụkwa anyị o so a na-ekwu ka gọọmenti ma ndị na-achọ ọchị m na Enugu maka ihe nji akpọrọ Enugu ma ndị bazi n'ebe onye bi ka ọ na-agbachi ka gọọmenti Enugu ka ha na-eba anya emene industrial yard ka emelie olu mgbe ahụ abụ na ka a kpọbata ọ na-abụ maka enwebata ya efuke na ife mmepe ụbọchị gara na nko Chizzy anya mmiri gbara m n'anya maka onwe na-emezini so ka a mayọ ka gọọmenti nọ n'Enugu ha na-agbanị mana Enugu ka agbanị ọ bụrụ ihe anyị na-ekwu ma n'Igbo niile ka ha gbanịsi ka ọ ga-ama na maka ọmadị njọ na emechalụ afọ gara na asị na Enugu nwetara 120 billion naira ifu na ife adị mma maka na ndị mmadụ bịa gbazi ihe dị mfe na-eweta ọ dị mma otu ka anyị si taa akị wee jee eze mana atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa ndị ọchịchị na-anụgo ya imirikiti ndị kpọrọ ebe a ụzọ na-enye ha nsogbu ọkachasị n'udu mmiri a ụzọ nke a na-afụ ya adịrọ maka na ụzọ na-eweta mmepe ọ dịrị ndị mmadụ mfe ndị a n'Igbo biko ọ ga-ekweme si mee na iwu ka ọ dịrị ndị mmadụ mfe ụmụ Igbo chọrọ ịbịa zụba ahịa mepụba ahịa n'ala Igbo ka eme ya ka ọ dịrị n'anyị mfe bere ndị Igbo ka ọ dịrị n'anya mfe
ka ihe na-emepe nke a na-eweta Chizzy na-alụ ihe a na-afụ anya ji alụ ihe a na-afụ anya unu afụna ka onye ọbụla kwuo ọ lụtụrụ ebo ya aka maka na afụrụ ọkpụrụkpụ ihe a na-alụ ebe ahụ ndị ọzọ lụọ ya ọ dịghị njọ ọ na-afịa ala Aba Anambra kampụ Enugu Abakaliki Imo obodo dị iche iche ebe e weregasịrị ụmụaka ma ihe ekwe na-akwụ na-alụ ahịa na-alụ ife n'aka Chizzy nyere ha aka meenu ka ọ dịrị ha mfe ụzọ n'ime ime obodo na n'obodo dị iche iche na n'Igbo gbanụ ya aka lụọnụ ya ka ọ dịrị na anyị mma na nke anyị bụ nke anyị nke a bụrụ nke ha abụ m Chizzy Ani jee na Kpakpando TV jekiribe na ihe niile ka anyị na-eme ebe maọbụ Kpakpando TV na Facebook maọbụ ịchọba ka m na gị kparịba ka anyị niile na-akparị na Chizzy Ani na Facebook maọbụ ebe ọbụla ọ ga-adị nwoke ma dịwa mma anyị bugara ọnọdụ ugbu a ozi ọma eji ọfọ wee bata wee duru wee gaba n'oge nke ya cheta na echi anyị ga-eme ya n'ụzọ omenala n'ụzọ pụrụ iche abụ m Chizzy Ani ka ọ dị na